ụtụtụ ọma. Ana m asị ka chi fọrọ taa fọtere gị ihe ọma. Eji m aka na imere ọfụma ebe ahụ ị nọ. Ya bụrụ na ọ bụ ụlọ ọrụ gị ka isi afụ iru m na nke ọma mere gị. Ya bụrụkwa n'ụlọ ahịa gị ị ga-azụta nke ọma. Ọ ka bụkwa na Ogwumba telivishọn ebe ahụ anyị si ewetara gị ihe omume ka o si mee ka anyị nọ kpọmkwem na nke taa. Taa wee bụrụ Tuesday ahịa orie mkpụrụ abalị 21 n'ime ọnwa 11 nke afọ 2023. Eji m aka na imere ọfụma ebe ahụ ị nọ. Aha m bụ Emilia Onyinyechi Nwankwọ. Kpọọ m Adaọlaedo dịka isi wee mara mụ na Maazị Mike Onogo onye isi ozi n'Ogwumba telivishọn ka na ya rute mgbe anyị ga-enweta ndị ga na-abịa na-atụnyere anyị otu okwu maọbụ nke ọzọ n'akụkọ ndị anyị ga na-agụpụta. Eji m aka na ịdị njikere ịnụ ka o si wee mee n'akụkụ gị n'ụwa niile ọkachasị n'ala Igbo be anyị kpọmkwem maka na ihe banyere Igbo ka anyị ji wee nọ n'ebe a. Biko Maazị Mike ike na ọhaneze. Ọ dị mma ụmụ Igbo daalụnụ. Dịka o kwuru anyị na-atụ anya na ịma na asị na agwa onye otu onye kwuru na agwa eke. Ọ bụrụkwana na ihe gbasara Igbo na-adịghị mma, ọ bụrụ na ị ga-eji nwa asụsụ Igbo wee tapịa ụfọdụ ihe ndị a na-adị n'akwụkwọ akụkọ, ọ bụrụ na Igbo onye chọrọ igbu Igbo okwu n'ụdị ọbụla, biko ọ bụrụ na ị nọ Lagos kpọtụrụ anyị ma ọ bụ na ị ga-abịanwu Lagos sonyere anyị na mmemme a dịka anyị na-eme site n'ụbọchị Mọnde ruo n'ụbọchị Fraịde ọbụla. Ya bụ biko kpọtụrụ anyị ka anyị nyekwa ya bụ mmamịrị ọnụ ka ọ gbaa ụkwụ. Daalụ nna. Ịmakazi n'ụtụtụ a Maazị Mike. Etu a ka nwunye m chekwado m taa. Nke atọ m iche. Mgbe ka anyị gbapụ ya ọzọ. Akụkọ mba anyị nwere ebe a wee sị we spent 223 million naira on meals, not 1 billion naira. Abia government. Nke a wee na-akọwa na aka na-achị Abia steeti Alex Oti na-akọwa na ọ bụ 223 million naira ka ha jigo wee ka ha tinyegoro n'erimeri nracha aka ka ha tinyegoro na nracha aka bido n'ọnwa Julaị ruo n'ọnwa Septemba na ọ bụghị 1 billion naira maka na akụkọ na-erute anyị ntị na-akọwa na ha na-ekwu na 1 billion ka ha tinyere n'erimeri. Ehi nwere ike ikwu maka nke a. Ihe ọ pụtara bụ na anyị niile ga-akwado gbadawazie Abia steeti ka anyị niile gaa Ụmụahịa ka anyị soro na-eri ya bụ erimeri ebe ọ na-eme eme. Ịma na nracha aka na-adị ndị Igbo anyị mma, mana amaghị m na ndị Abia steeti agbaferego ndị Anambra na nracha aka maka irute ebe ndị be anyị na-aracha aka. Ị ga-asị Anambra ka ọ bụ Imo? Imo bụ Nkwori, Imo bụ ndị Oringo, ịta nta na ịta Imo. O nwere ike ọ bụrụ na Abia na Imo amaghịzị m ndị ka ibe ha ihe ikwuru wee eziokwu. Mana biko Maazị Alex, biko ọ bụrụ na ọ site na Julaị ruo na Septemba ka e mefuru ihe karịrị 223 million na ihe ọ pụtakwara bụ na ego na-akarị ego ehi, biko enwezikwara nke fọrọ anyị na ha afọ ụmụ ihe anyị na-emegasị, mana na ịbụ onye Labour Party, ịbụ onye nke anyị apụtaghị na ọ bụrụ na ime nke na-adịghị ya na amasịghị mba na ọ daba. Ọkwa ya ka m ji o jide m mma ihe a ya bụ nwaanyị na-ekwu Aisha Yusuf ọ pụtara kwuo ya gbam maka na a tụrụ anya na ị ga-eme ihe ọ kara ịbụ ọ bụrụ na Peter Obi nọ ebe ahụ mee. Amanụ m etu Peter Obi ga-esi jiri ihe dịka narị nde naira 223 wee mee nracha aka na gọọmenti haus. Ụmụ ihe a na-emegasị enwere etu ọ dị, biko enwere ihe a na-akọrọ ụmụ nwaanyị, enwere a na-akọrọ nwaanyị n'ime akwa, were ya na-akọrọ ụmụaka. Biko ọzọ emezina anọ ya ka anyị ji kwuo ya. Ọ bụrụ na unu ji m nde kwuru nde naira na-aracha aka, mana anyị niile ga-apụtanụ na ọ na-emebabi ala na gọọmenti haus. Mbakwa biko ọrụ ka ị gara ebe ahụ ịrụ, enweghị mgbe agụụ na-egbugbu mgbu ya. Biko si nwere ha ga-eme ọ bụghị n'ọnyanwa nwee mgbe eji siwo n'ọnyanwa Alex Oti ihe riri ihe nwa nọ ihe eji wee kwarịkọ. Nyanwa bụ ihe kwetere ka a kwarịkọ ọnụ. Ọ na ịda anụ ka Peter Obi na-ekwu mgbe ahụ na ọ na-abụ ndị ọgaranya chọọ ịbịa ụmụ champagne a na-ere nde kwuru nde naira kama ha ga-abịa na gọọmenti haus bịa ṅụọ ya. Peter asị ka abịa na nke ka e wee kpakọnata ego na ego adịghịzi. Ọ bụrụ na ịtụ anya, ọ bụrụ na atinye anya kịta, ị ga-afụ na ụgwọ Abia steeti ji nọ na nde kwuru nde naira maọbụ ijeri naira, maka na anyị maara na ọ ji na-abaghachiri Abia steeti tupu onye nke ikpeazụ wee bịa. Ha na-abụ site na mgbe ha ọ ji na-aba Abia steeti ahụ adịghị ha mma. Ya bụ ụgwọ a niile ejikọtara ka etu a ga-esi kwụọ ya ma ọ bụrụ na ejiri ego ihe etu a wee mee nracha aka.
biko si benata ya biko onye chọrọ iri ya ga-jiri akpa ya jiri akpa ya ee ọ eziokwu na a ga-etinyegodo n'afọ tupu ekwuo ihe ọzọ mana si mee ya otu o kwesịrị ekwesị na sị na kezi ka ndị bekee si asụ ya too much of everything is bad. Ngwa ka anyị gaa n'iru ya bụrụ na ị chọrọ ịgotakwu ihe gbasara akụkọ a gaa na Daily Post gaa gụta ya nke ọma. Akụkọ ọzọ anyị nwere ebe a wee sị Labour Party supporters storm INEC office in Imo. Nke a wee bụrụ na ndị na-eso Labour Party na ha gara na ụlọ ọrụ ndị ntuliaka nke Imo steeti ga-asịsị wepụtara ha akwụkwọ eji wee mee ntuliaka maka na onye nọchiri anya ndị Labour Party na ihe ndọrọndọrọ ọchịchị gọvanọ emere ụbọchị ya ha taa na-achọ ọnụ si na ya enweghị afọ ojuju n'ihe emetara na ntuliaka si wepụtara ya akwụkwọ ma ihe ndị niile eji wee mee ntuliaka ka ya afọ wee bụrụ na ndị INEC jụrụ ajụ ya ka ha ji wee were iwe jeekwanụ na INEC ọfịs ụnyaahụ ka a ga mara ihe kpatara ya. Ịma na nne ewu na-ata agba ụmụ ya na-enye anya n'ọnụ ndị INEC emeghị na national anyị maara ọnwụ n'ofuru mgbe ndị Labour Party na ndị PDP na-azọ si gosi ha akwụkwọ ebe ọ bụ na isi na-atụ ana tụcha ya na imere ọfụma wee si onye na-ekwetaghị ihe kwuru ya ga court nye na anyị akwụkwọ iji tụọ ya bụ ihe anyị maara ihe o furu aga court a na-achị azụ aga court a na-achị azụ ọkwa ofu mmiri ahụ nọ n'ite azụ ya bụ unu mee nke unu ga-eme ọ na-atinye nke fọrọ n'aka Chukwu maka ọ bụrụ na ihe ji agụ jichikwa anyị ike o jicha ike maka mbọsị a ka m fụrụ Ugochi nyere ebe ọ nọ na-egosi ụmụ ihe dị agha na ebe a dị sọsọ mmadụ na-abụ bịa mee accreditation abịazie ede na adị narị mmadụ 5 wee tụọ vootu ebe esi tụọ ya bụ vootu ya bụ ndị INEC ọ bụrụ na enweghị ihe unu na-ezo ezo biko unu chinye ha akwụkwọ ọkwa ọchịchị onye kwuo uche ya ka anyị nọ ka ọ bụghị ya ikwuje uche gị mgbe anabata uche gị ọ dị mma anabatakwa na uche gị ikwukwanụ nke a ga-eji kọọ ọkpọ n'ọnụ akọ nke a bụ eziokwu mana ọ bụrụ na INEC na ọ bụrụ na unu etinye ha aka enwe n'ofe si mee na otu ekwesịghị ka eme ya maka na ọ bụkwana ihe jọrọ njọ na mmadụ si na ọ natahụ ihe mwepụta emere na ntuliaka ya I think is right. So ọ bụrụ na ndị INEC si mezie na ọfụma wepụta na akwụ nji wee mee ihe eme ya etu a okwu ana ka ọ bụghị ya eziokwu ka ikwu. Akụkọ ọzọ dị ebe a ya bụrụ na ị chọrọ ịmatakwu ihe gbasara akụkọ a gaa na The Sun gaa gụrụ ya nke ọma. Nke ọzọ dị ka ibi ebe a wee sị Uzodimma promises to hand over to Owerri Zone in 2027. Nke a bụrụ aka na-achị Imo steeti Uzodimma na-ekwu na ya ga-ebunye ndị Owerri Zone oche na 2027 ma ọ bụrụ na ya chịchị ọchịchị. Onye ahụ oche ọ na-ebunye onye oche ụzọ maazị ụzọ oche ọ bụ nke gị otu ajụjụ a ka m jụkwa mgbe m fụrụ ihe a si oche ọ na-abụzi gọvanọ o mechezie bunye onye sọrọ ya eche ma na ime ntuliaka hapụ nke ntụnye aka ịma na ihe na-eme bụ na onye ọbụla na-achọ onye ọ ga-abụ ọpụkwanụ enwere onye nọchitere ya onye isi na-aka ya pụta ga-enwe ike isi na ihe a o mere ihe a eche na o mere na ọ dịchaghị etu ahụ maka ịma na ọ bụrụ na enwere onye ọkara ịbụ ọ bụrụ ya nọ ya batara n'ọchịchị oche Naijiria enwere ike nkịta na-akpọ ọtụtụ ndị mmadụ ndị mere ụmụ ihe dị agha na-edo ha anya ha bịa kọwa mana nkịta na Naijiria ihe sụsọ onye a na-akpọ bụ Emefiele asịkwa m na Emefiele o mefere emefe ya bụ oruo chi jụọ ya ihe ụmụ ihe ndị o mefere mana ihe m na-ekwu bụ na ọtụtụ ndị gọvanọ na onye ọbụla na-achọ onye ọ ga-abụ nọchie ya ọ na-asị na ya bụ aha ọ nyụrụ mgbe ahụ n'ọkwa pefum ka ọ gbara ka e wee ụzọ chigasịa ụmụ ihe ụfọdụ mana ịgwazi ndị Owerri Zone ha maniwe enu maka na ị ga-enye ha ihe na ọchịchị kwa n'aka Chukwu ka ọ dị ọchịchị bụ n'aka Chukwu ka ọ dị wee bụrụkwa eche m ndị nwe obodo ga-ekwu onye ga-achị ha ọ bụghị agụ a ga-asị na ị ga-ebunye mmadụ oche mana nke bụ eziokwu bụ na ndị Owerri Zone otekwa a na-akpachapụ ha otena na-akpachapụ ha n'ihe gbasara ọchịchị ọ bụ eziokwu na Owerri bụ isi ọnọdụ ọchịchị Imo steeti Owerri bụkwa na ọtụtụ ndị mmadụ mana ndị ọlụ na-awakpo ha anya ihe a ndị Igbo na-eti na a na-eme anyị na Naijiria ka ndị ọlụ na-eme ndị ọzọ ma ndị ọkaigwe na-ebekwu maka ama m na kemgbe
onye a chịchara Ikediọha Kim chịchara enwebeghị onye ọzọ si n'Ọkigwe ọgbatatụrụ chacha na ha ụka bụkwa ndị ọlụ n'azụ ya mere biko si ihe gọvanọ kwuru ọ bụrụ na a ga-emenwe ndị Owere obi ga-adị ha mma mana ọ bụrụ na onye ndị mmadụ chọrọ ọ bụrụ na onye ndị mmadụ ya maka m na-ekwu na ọ bụrụ na a ga-ebunye onye Owere oche nsogbu adịghị mana ya bụrụ onye ndị mmadụ chọrọ ya bụ na nke a ga-enye ha n'ike si ngwa chọwa ya dịkwana ka nke na-eme kịta si ọzọ emena ya bụrụ na ị chọrọ ịgụtakwu ihe gbasara akụkọ a gaa n'akwụkwọ The Nation ị gagụrụ ya ọfụma akụkọ ọzọ dị ka ibe ebe a wee sị democracy was forced on Africa Obasanjo na-ekwu na ọchịchị onye kwuo uche ya ka e nyere ndị Afrịka n'ike na ha akwado maka ya na ha dị ọkwanụ njikere ịnabata ya ha amaghị ka ha si eme ya ka ọ gazie n'ọnya mere ihe nọ na ha agazi dịka m fụrụ ozi a wee fụkwa ozi ọzọ na-egosi akụkọ ọzọ na-egosi na federal gọọmenti na gọọmenti etiti na-alụso ya ọgụ maka ihe a o kwuru kedu ihe mere ọ ga-eji wee kwuo ihe dị etu a ịma na enwere ike isi nwoke m ichi ya na dịka onye soja wee batakwa na ya bụ ọchịchị onye kwuo uche demokrasi a na-ekwu wee chịa Naijiria afọ 8 tupu i wee rụta na ihe gbasara ọchịchị onye kwuo uche na ọmaha anya ahụ n'Afrịka eziokwu ka o kwuru n'ụzọ nke ya maka na ndị wetara anyị ụfọdụ ebe dị iche iche ịmara na ọmaha ha ahụ hapụ nke a n'Igbo maka na anyị mara na tupu ma ndị ọcha abịara ndị Igbo anyị na-eme onye kwuo uche mana enwere ebe ị maara na rukwe tata na ọ bụrụ na onye na-elekọta ha ekwuo si onye ọbụla gawa ebe a na ebe a ka onye ọbụla ga-aga ya bụ mgbe ị pụtara sị ngwasị tụọ vootu ọ ya ka ọ na-ejibu abịa ebe ụfọdụ emewe oge ntuli aka ọchịchị etu a ọtụtụ ndị mmadụ na-asị mba anyị ekwe anyị n'ebe nna anyị ukwu gwara anyị n'ebe n'ụdị ndị ahụ ma ha ahụ na ị na-ekwu na ihe a bụ ọchịchị onye kwuo uche abịa sị gị gaa-atụ na vootu gaa-apụta na tụọ vootu maka gịnị na nna ha ukwu ekwuo na-asị nekwa ebe onye ọbụla ga-eso ịmago na Lagos a enweghị mgbe onye eze ọdịnala na-elekọta Lagos chịrị na ọ bụrụ na ọ na-atinyeghịrị onye nke ya na a ga-akwanye unu niile na mmiri ihe a niile bụ iji gwa gị na ihe dị anyị n'ime dị iche n'ihe ndị ọcha nyere anyị enwezuga ndị Igbo nwekwanụ ndị ọzọ a ga-asị na ihe gbasara ọchịchị onye kwuo uche ya na ọ dị ha n'ọbara ma ọ bụ na ọ na-adị ha mma ọ ya ka o ji na-ata mmiri n'ahụ na ọtụtụ ndị Igbo anyị ebidogo mụta wee maka ị na-afụzi mgbe ụfọdụ a na-eme ntụnye aka ọchịchị n'ala Igbo ụfọdụ asị gị bụkwa enwe nke m fụrụ mgbe a na-eme ntụnye aka ọchịchị n'Enugu steeti onye lokal gọọmenti chairman pụta na-asị na ọkwa na ịma ntinyere pati anyị mekwa na ịma ntinye pati ya bụ PDP mekwa na ịma ntinye pati anyị emekọtakwana pụta si ebe a si ebe ọ na-ada ọtụtụ ebe nke emepụrụ na Imo steeti mbọsị a enwere ndị yutu pụtara na were ogene na-akụgharị ịmakwa na ịma ntụrụ APC apụtakwara onye Igbo ka ị na-agwa ihe bụ ihe mere ihe ndị a ji eme ewe na-aga n'iru bụ maka na onweghị iwu megidere ya nwekwana ihe a na-eme ndị a na-apụta n'iru ọha na eze bịa na-ekwu ihe dị etu maka na ụdị okwu dị etu a megidere ọchịchị onye kwuo uche abịa n'akwụkwọ iwu anyị ka nkụ n'akwụkwọ kama na onye ga-ewepụtakwa n'ihe bụ iwu kedu ndị ga-apụtasị mba nwoke m na ịdara iwu ọkwa mgbe niile ndị anyị na-eka na-ejide ndị dara iwu ọ ga-abụ na ihe mere Obasanjo ji wee kwuo ihe a mana ihe mere gọọmenti etiti jizi wee na-apịa ya ọkpọ n'ọnụ bụ na ọchịgo Naijiria o mechago nke ya wee chetazie na ọchịchị onye kwuo uche ya adịghị mma ị ga-agafezisi ogwe gbajie nke a pụtara na mmiri si na gịnị nwanne si n'isi mmiri wee gbariwe mmiri gbara o si n'isi mmiri mana chekwarụ n'ụka ndị a na-erikịta aka ha ripụ ọ ihe kpatara gọọmenti ji si ya mba nwoke mmechi ọnụ kekwanụ mgbe ọ ga-agwụ kemgbe ha ga-ericha ịma na ihe na-eme n'ihe bụ ụwa bụ tọn by tọn mana amaara m na ofu ụbọchị ọ ga-adị mma hapụ ihe a na-eme ofu ụbọchị ọ ga-adị mma eziokwu mana nke bụ eziokwu bụ na ọchịchị onye kwuo uche ya amaghị ọtụtụ ndị n'obodo anyị bụ Afrịka ahụ iru ebe dị agha aka na-enwe king eze irukwarị na mana mba ndị ọcha ndị Britain ha ka na-enwe n'ụzọ na enwere queen enwere prince nke a bụ ọchịchị ọdịnala ọha wetara anyị ihe na si anyị mewe onye kwuo uche anyị na-eme amaghị anya ahụ nke ha ka na-emekwa nke ha
ka anyị hapụ ịga ebe ahụ maka anyị gawa ọ ga-egbu anyị oge. Ọ ga-egbu anyị oge n'eziokwu. Ya bụ na ị chọrọ ịgụtakwu ihe gbasara akụkọ a, gaa na akwụkwọ The Nation gaa gụrụ ya ọfụma. Ọzọ dịka ibe ebe a wee sị, "Stop leaving charms in my court, Judge warns." Nke a wee bụrụ onye isi ụlọikpe ukwu dị n'Ikeja na Lagos na-ekwu si ndị mmadụ ha hapụzi na ọtụmọkpọ n'ụlọ ikpe ya. Nke a wee na-eme ka onye ji okwu ya n'aka megide wee nwụọ n'ụzọ na-ezighị ezi. Wee bụrụ na afụrụ ọtụmọkpọ ndị dịcha ihe dị aṅaa n'ụlọ ikpe. Onye isi ụlọ ikpe wee na-ekwu hapụnụ iji ọtụmọkpọ abịa ụlọ ikpe. Kedu ihe nwere ike ikwu maka nke a? Egwu na-atụ ya. Ịma na ihe a kpatara ọtụtụ ndị mmadụ ji si na ọ bụrụ na a na-eduzi n'onye ihe ọrụ si eji na Koran maọbụ Baịbụl, maka na nke ahụ ọ dị egbu ngwa ngwa, n'agbanyeghị na anyị maara na onye ọbụla metara ihe ọjọọ na mbọsị ntaramahụhụ na ọ na-abịa. Mana ụfọdụ na-asị ya gbuo ozugbo. Ị na-anya mgbe ụfọdụ etu ndị be anyị na-esi eme, a na-erufuzi na echi dị. Ọkwa enwere ndị nchekwa nọ n'ụlọ dị iche iche. Kedu ka a ga-eji nọrọ mmadụ eburu ọgwụ bata na-enweghị etu esi maka ịma ndị nwa egbe bịa baa ime ebe ahụ? A ga-enyocha ya, a ga-atụgharị mana ihe dịka ihe na-ekwu maka ya nwere ike ọ bụrụ na o pe mpe ọrụ ihe a ha na-ekechie ya opempe, onye nwa tinye ya n'akpa ka eke ga-esikwu ya. Ihe mewu na ọ tinye ya n'akpa ọhụ aka na-aba n'akpa ndị bụ drọgụ na-enu ya n'afọ ọkwa n'afọ, kama na ihe ka dịrị n'ime ya bụ mmadụ iji ọgwụ bịa gosiri na onye ahụ nwere ebe ọzọ o dewuru chi ọ chọrọ iji. Asịghị m na iji ọgwụ bịa dị mma, ya bụ ọ bụrụ na e nwere onye ejide biko sita ya ahụ. Ndị a niile na-eme ka ọ na-egbebiri anyị aja afọ. Ụfọdụ n'ime anyị na-ekwenye na ụmụ ihe ya ekekọnatara ikekwe ọgbọgwọ ya gburu onye nwụrụ anwụ, mana n'ihi na ikpe nwego okwukwe na ọnya enwe mgbe ekwukọtara ya na bọọlụ mgbe ahụ ka Westerhoff na-achị bụ onye na-akụziri ndị Naijiria bọọlụ. Ọ sị na ọ bụrụ na ọgwụ na-arụ ọrụ na nyanwa ga-akpọrọ ndị isi ọgwụ ndị dibịa gbalitere ndị isi okpotokpo ka ha ga-agbara anyị bọọlụ, kama kwa a ga na-eme praktis na-eme akpọrọ ndị ji ọgwụ ka ha jiri ọgwụ mee ihe. Asịkwa m na ọgwụ adịghị, ọgwụ dịkwa, kama na mgbe ụfọdụ anyị na-abunye ya enu ya. Ya bụ nwoke ịtụ egwu na enweghị ihe na-eme. Ọ bụrụ na ọgwụ ka ejizi enweta mmeri n'ụlọ ikpe, ịmanụ na nsogbu ga-adị. Mana aka m kwekwara ekwe na Chineke makwa otu o si eme ihe ya. Onye ikpe mara jide ya, n'agbanyeghị aka na o nwekwara ka esi eme ya n'obodo anyị a na-adịchaghị mma. Mmadụ akwụwa ha aka ya ọtọ na-emekọta onyinyo ya chụwa ọsọ, maka na ọ bụrụ na ihe o ji echekwa onwe ya. Ọ bụrụ na gịwa bụ onye jọjụ n'ebe ahụ na ị gara kwụwa aka gị ọtọ na-ekpe ihe iwu ihe ziri ezi. Ị na-anya ihe eji mere ihe ọkọlọtọ ndị iwu, ị na-afụ na ekechiri anya na ọ maha ma ọ bụ nwanne ya ma ọ bụ ihe. Mana kịta anya ya na-emepezi ka ọ ga-agba ụfụ nke dị agha ọ nara. Mana mmadụ iburu uche na nkwenye ya niile tụkwasị n'ọgwụ, ihe ọ pụtara ọ dị ka mgbe ha na-ekwu mgbe a na-akọrọ anyị mgbe ebere mpe na-aba ndị India ha eso na agba ọgwụ, ha eso na agba bọọlụ, maka na ndị India na mgbe ahụ na ọ na-agba megana a na-akọrọ anyị etu esi gbaa ndị obodo ha na-agba ha 99-0 na ha gbara bọọlụ. Ụmụ ihe asị ya na-akọ ka ọ were dịka ha ịga ebe a na-eme mmọnwụ, a na-eti mmọnwụ a na-eti mgbe ụfọdụ a na-eme ka e were ihe egwu asịghị na o si n'ala, o si n'ike a na ihe niile bụ akụkọ ifo akọchara anyị mgbe ahụ. Apụghị aha ịma ọgwa nke dị o, mana ọ bụghị asịkwa m na ike adịghị ekwe nso, mana biko onye iberibe na-atụ uche n'ebe ahụ. Ọ dị mma. Ya bụrụ na ị chọrọ ịmatakwu ihe gbasara akụkọ a, jee n'akwụkwọ Vanguard jee gụrụ ya ọfụma. Igbo Igbo ụzọ na wee gbachaa wee bụrụ ebe a ka anyị na-eweta ya n'isi njedebe na nke taa n'ihe omume ka o si mee. Eji m aka na isonyere anyị ọfụma ruo na njedebe. Biko echi bụ ụbọchị ọzọ, anụ gbala taa asị na echi bụ nta. Ya bụrụ na ihe anyị na-eme na-amasị gị, gbaa mbọ binye aka ịhụnanya, tinye ozi na ngalaba ozi, kwuo ka o si wee dị gị n'uche. O nwekwana ihe ịchọ ka anyị tinyekwu ọnụ na ya, itinye ya na ngalaba ozi. Dịka ị na-eme nke a, ihe ọma ga na-agba mgbọrọgwụ n'ime ndụ gị. Echefukwana ịtụsa ozi a ma sonye ebere Ugwumba telivishọn.
aha m bụ Emilia Onyinyechi Nwankwo, kpọọ m Adaoledo. Adaoledo daalụ. Mụnwa bụ Michael Novo Ugwumba na-asị unu biko echi ga-aka mma. Ngwa ụbọchị a ga-akpụ isi akpụzi afụ ọnụ. Ndewo.